UGWUMBA. Ọ bụrụ na ị bụ nwoke, kedu ka ị si enwe mmekọahụ nwoke na nwaanyị? Ka o si amasị gị? Ọ bụrụkwa na ị bụ nwaanyị, ka mmekọahụ nwoke si amasị gị? Ka o si abụ emetụ gị aka ọ masị gị, ọ dị gị mma n'obi? Ka isi ala ike ya? Ịghọta gị mana ụmụ nwoke nwere ka ga-esi wee mee ha ọ masị ha. Nkwe ka esi eme ụmụ nwaanyị ọ masị mana anyị bụ ụmụ nwaanyị ndị Igbo na-asị na anyị bụ complex being, anyị dị complex. Ịghọta? So as complex being anyị bụ, o nwere ka anyị si alaike ụmụ ife gasị. Ọ bụrụ na ị chọọ ka anyị na gị nwee mmekọahụ nwoke na nwaanyị, o nwere ka anyị si alaike ka ị na-emetụ anyị aka ka anyị nwee ike kpapụta ya, ka anyị nwee ike meghere gị ụzọ maka ime ihe ị kwesịrị ime, akpachie ụzọ na na-eme ya grudgingly, na-eme ya n'iwe, obi ama ndị anyị mma, mana ime ihe ị kwesịrị ime anyị emepere gị ụzọ. Enwere m ndị mụ na a ga-etinye ọnụ n'okwu anyị ọnụ taa ka anyị kwuo ya ka o si adị, ịghọtago ka anyị si ekwu ya ka o si adị, ka esi emetụta anyị ncha niile. Enwere m nwada Jessica Okafọ, maazị nọ m n'aka akpe. Anyị ga-ebido na nwada Jessica ka ọ gwa anyị ka ụmụ nwaanyị si ya like ya, ka ha si achọ ka a na-emetụgasị ha aka ka obi nwee ike ịdị ha mma ma ọ bụ na a na-enwe mmekọ nwoke na nwaanyị. Nwada, ka isi ala gị na like ya sharp sharp ka anyị chapadi ya ọkụ mee ka ọ gafee, ka ị na-ewere ya nwayọọ. ọkwa waya asị na nwata were nwayọọ rie ofe dị ọkwa ka esekwu ya Eji nwayọọ ya maka esekwu dị ya n'Igbo ya. Ọ na-aka mma ka eji nwayọọ maka anyị nwa bụ ụmụ nwaanyị, anyị ha like ihe kpakpakpa, ihe ọsịsọ ọsịsọ. Anyị like ejiri ya nwayọọ na gị na nwoke ọ gị na di gị chọrọ imekọ, ịghọtago. Onye ebugodo ụzọ nwee ihe dịka body language, abịa nwee eye contact, nwee mmetụta aka sị ịma ụmụ nwaanyị alaghị gasị ya metụta gị aka, mee gị isi metụta aka n'isi. Ịma na ụmụ nwoke ama ha na imetụ nwaanyị aka n'isi na-atọ iche. Metụ aka n'isi wee bidozie ike isi afọ ike isi ya, ibu ụzọ lee ya anya n'anya, the connection na-abịa ịghọtago. Ọ bụrụ na ya kiss ya n'ọnụ, you can even start by peck ya ebe, if this forehead kiss ụmụ nwaanyị na like ya, mana ụmụ nwoke amahụ kissie ya bido kiss ọ dịkwa mma for practice, ọ ya dịkwa mma so ebido na-eme ya, ọ bụrụ na na-asị na gị na nwaanyị shi imekọ ihe isi ya nne ngwanụ ka ime n'ihe ịdị dị họ iji ọnụ wee gwa nwaanyị nọ anyị lere ya, ọghọtago body language agosigo nwaanyị ifụkwa nke nwaanyị ahụ mekwa maka ị na-emeti ya osi adị ya mma. Ihe abụkwa nna bụ ebido from metụ aka ebido ihe niile bido enwere ụmụ nwoke na amaha na nwaanyị ụmụ nwoke na amaha na ọka ifuru ara nwaanyị a nwaanyị na like were ara ya wee gwusie egwu ọkụ na nghọta wee gwuo egwu. Ụmụ nwoke ama ha ndị ha pịa ya otu a pim ana nwoke esi wee metụ ya aka bịa nke bụ ọnụ ara nwoke esi mee ya ịtago ọba ịma na ebe ahụ na ụka sensation of all women, I believe ọkụ na nghọta danụ na ịbịa isi nne ka ime n'ihe ahụ iji ara ya gwam, iji pant ya gwam, iwunye wom iritio ihu nwaanyị squeeze ya na-asị na ọgịnịzi ọ maka ịga mesi ndịrị gị, ọ bụghị all about money. Ịma ka esi metụ nwaanyị aka ọ dị very necessary mana nwoke ama ha foreplay na-ekwu ndị ọcha na-eme ọ dị ka ya ka ndị ọcha ji wee karịa nwa bụ Africans. Ngwa ka njikere maazị Mike Onuvu ka ọ gwa anyị ka o si eme na side ụmụ nwoke, ka ha bụ ndị kwam ka ndị na-eji nwayọọ emetụgasị ụmụ ife. Ihe mere bụ na amaghị m ka unu ji kpọbata m ajụjụ n'ihi na ọ gbasara gị. Ọ bụghị na ọ gbasara mgbe okenye bụ okenye, unu jiri gwa nwayọọ anya ma mebie gị. Mana nke bụ eziokwu bụ na nwoke ọbụla ọ bụrụ na ohere dị, nwoke ga-ewepụta mgbe mee ya mmezaa ya emeza. Mana ọ bụrụ na ohere adịghị, ọ ya ka ịbịa na họteelụ a na-enwe ịchọrọ food plate, ịchọrọ half plate. Ụtaba ọbụla bụ ịkpọ ya izipụ ya. Ihe a na-achọ n'ike ite bụ azụ. Ọ bụ ha ana na ebe ọbụla ị nọ gbaa mgbọ, ọ da ha ana n'ihu ọgụ. Onye ọbụla nụrụ ụda egbe amara na ọgụ na-ada. Na mkpokọ ihe niile bụ emekwara ihe na-anyụ okwu agwụ. Mana ọ bụrụ na oge dị nke ime ụdị ahụ o si dị unu mma, nsogbu adị. Mana ọ bụ mgbe niile ka oge na-adị iji wee mee ụdị ahụ.
enwere mgbe ụfọdụ ọ bụrụ na nwoke chọrọ ịga njem o baa cheke na ya kwụrụkwa agụ gaa njem a enwekwara ebe ọ ga-abụ ruo ụmụaka na-ebugharị ike emeghe na ọsị ka ya ritugodu mgbe ya nọ ebe ọ bụ ya nwa nke ọsị nwa eritụrụ imetụ aka mesachịcha ihe na-adị mma sakwa efere isi efere amaka na-asa efere ọ na-adị mma ebe a ka eji mụta buy one take one free buy one take one free bụ na ọ bụrụ na ike ubi megide ịmụrụ ụmụ abụ nwaanyị na dị na-eme ihe na nke ahụ na ha asịsị bụpụsewu na egwu egwusegiri unu egwu ịmụkwana ahụ mgbe nwoke na-egwuseri egwu sef ihe ọ na-ekwu okwu ya o jiri aka ya pụta ọ bụrụ na eriri onye egwusi egwu gwa na onwe ekweghị egwusa maka ọdụmi aduyi mana ọ bụzieri na egwusi ime ya ọfụma dịka nwaada si kwuo ọ bụrụ bụ buy one take one free maka omet ka ha nakweta bunye wufu nke aka ekpe maọbụ nke aka nne ime ya etu o si dị mma ya ga-ejizi aka ya bupụte nke ọzọ si mgba gị bịakwa ebe a ya bụ na ime ya dị mma mana ihe a na-ekwu bụ na ụfọdụ bụ ndị na-enweghị ọrụ ọ nwoke na-enweghị ọrụ bụ ọ ga-abụ mgbe ọbụla isi ka abịa ka ya kwachata ka emee nke a ego nke aṅụha emegidezie ya ụfọdụ aga ṅụọ ọgwụ ma ya bụrụ na emeziri etu ahụ maka naturally nwoke uru ha na mgbe oge n'ujunia ọ mara na ujunia ị na-asịzi nke ọzọ mba ọ dịghịze except ndị nwere ndị bụ ike agwụ mbọ ndị bụ horse ịnyịnya nke ahụ dịwa gị iche mana nọma nwoke ọbụla nwere ọrụ ọ bụghị na ya bụ ihe na emere ka e were na-ezu ike were na akpachi maazị aghọtara m ebe ị na-aga mana ịbịa n'anya ịhụ na ụmụ nwaanyị just like m kwuru mgbe mbụ na ụmụ nwaanyị bụ complex being o nwere nwaanyị mba maazị pụtawa saịdị ahụ ọ bụghị ụmụ nwaanyị niile ka ọ ga-abụ isi ngwa di na arụ ka m mee ka m pụta ọnyụọ unu bụ nwoke bụ unu tinyenara ihe unu sonyenara ma unu anyụọ fine and good mana ụmụ nwaanyị ọnwa nwaanyị niile ka ị ga-etinye ya m n'ike ọ sị gị na ọ dị satisfy enwere nwaanyị ọ ga-abụ ichi satisfy ya just take your time metụ ya aka ebe ndị gasị ya na-emetụ aka in certain places imetụcha ya aka ahụ nwaanyị nke ị na-emetụ ya aka nsef ọnyụọ ana ịma na mgbe ahụ ọnyụ ọ ga-abara gị nwa bụ nwoke you get ọbara gị because environment adịgo ka ọ ga-esi bara na ihe niile ya atọbazi gị ụtọ environment adịgo ka ọ kọrọ ịghọtago ọ dịgo very wet and ready for action mana ibe na-eme ya mgbe ahụ ọ mgbe nwaanyị nyụ nwoke mara ihu nwoke ọbụla ma eme sex ọfụma ọ naghị ekwe anyụ til nwaanyị abịa you understand ọ ga-eteki time mebe ihe til ọdịshọn na nwaanyị ahụ anyụ ga-enwetago onwe ya erichigo ọ dịghị ụta ahụ ebe ụmụ nwaanyị nọ mgbe ahụ imekọtara ihe hụ na nwaanyị ahụ enwetago onwe ya na ọnyụgo ọdịgo satisfied then gị nwa bụ nwoke ibidozi ọrụ adịghị ndị na-anyụkọsị ọnụ ka ha amaghị mana at least ị ga-eji wee mee nke mmetụ aka na foreplay bụ ka ị nwee ike getie the woman ready because ụmụ nwaanyị anaghị adjust adị ready for sex mgbe ọbụla you get them ready you prepare them a na-emetụ nwoke aka mgbe ahụ during that foreplay a na-egwu egwu ahụ nwaanyị na-eme gị nwoke a na-eme unu abụọ na-emekọsị onwe unu ọnụ good iji ya mana ihe njisi gị na ụfọdụ ụmụ nwoke dị iche n'ihi na o nwere ndị ọ ga-abụ ha ba toilet ha emego aftago iyotago mana mgbe anyị na-aba toilet eme ya nshafu maybe with your colleague n'office mana kwa na nwaanyị ahụ gịnị ya na-eme ahụ she's not feeling it mana gị nwa bụ nwoke anyụgo nwetago onwe gị nke na-eme ọ bụrụ ha na-eme ya side chick kama na ha na-eme ya their wife ịma na nwunye gị nweghị onye ọzọ na-aga eme n'ọsọ gị nwa ka ịbazi na ịchọzi ime nwunye gị ya ha cool down wetu obi ala mee ya ka o feel ya ọ bụrụ na ọnọdụ daba n'ụdị na ịma na ọ bụghị mbọsị niile ka eji agba full time mgbe a na-agbachara mana mbọsị ahụ a na-agba full time akwazieri ọfụma o nwere ike ịbụ gị amago na ọ bụrụ na ihe a eji ọsọ agba ọ bụrụ na iri ya ọ ga-agba ogwu a ga-agbawa ọsọ ya bụ na mgbe ahụ erijugoro ya afọ ọ dị ihe na o ruzie mbọsị a ga-asị ngwa si mee ya mezie ya ọfụma ewepụta mgbe mee ya ọfụma mana emere ụmụ nwoke na-anaghị eme nwedi time na-anaghị emeji dis foreplay a na-ekwu maka ya enwere ụmụ nwoke bụ mgbe ọbụla kwamkwam ka akwaja ya like that gaba ya ma ịhaide ụmụ afọ ime ọ dị nwekwe na ụmụ nwaanyị so ihe ha ji agakwute nwoke bụ na achọziri afọ ime ọgwụ mana ụmụ nwaanyị na ọ na-abụrụ ha
amụ ha na nwa eto achọ nwoke nke ahụ dịkwa anyị ga-ekwukwe nke ahụ mebi anyị wepụtara ya one day o ruo na achụcha na nwoke mbọsị a ga na-achịtakwa azụ bụ mgbe ọzọ a chọrọ afọ ime mba aghọtara ebe ọ na-aga ụmụ nwaanyị ndị na-achọ nwa mebi ha ka nụrụ their mind bụ just ka mba nwa mgodi onye ha chọrọ ịma na mgbe ọbụla ọ bịakwute di ya bụ ka e were mụọ nwa ịghọtago nke ahụ dị that one will be another topic for mbọsị ọzọ ịghọtago mana dịka anyị si wee na adreesị okwu a unu afụgo that na ọ bụrụ na ị bụ nwoke inwe nwaanyị ma enyi nwaanyị mara na ihe nwunye gị ma enyi gị nwaanyị ji abịakwute gị bụ maka ka ị si emetụ ya aka nke enyi nwaanyị dị iche nke enyi nwaanyị bụ na ọ bụrụ na imekata ruo ọ taa na shawama taa isi ewu taa nkwobi nwa mmanya na-eso iwe ga kwụọ ụgwọ ihe na ọ ga-ewepụta n'oge ọ ga-ewepụta oge rijuo ya afọ